Anongo men agbawo na mmadụ n'ụzọ na Nnobi na n'ụzọ Nnewi. No se tiene que Ọnwụ na anwụ eke anwụ n'ime moto. Eke anwụ n'ime moto. Ike jụọ gị ọsọ n'azụ. Ibo ma ya butesi n'ime moto a. Na onye nke n'ime moto nke ọzọ. Kịta na Nnobi ka nke a na-eme na Nnobi ka nke a na-eme na n'ụzọ Nnewi n'obodo St. Paul's Anglican Church ụzọ Nnewi live now na direct. Onye ọbụla kiri ndị be anyị daalụ ihe mee kịta na Nnobi New St. Paul's Anglican Church na in my present ndị Onongo men mere atakịrị ndị pati Chris Azubọgụ so agbawu drive ya ndị polisi so ya gbafere ọsọ tọnụ je gbafere gbaa ihu nke oyibo na-ere mmanya wee zọọ isi onwe ha then ha buruzie Chris Azubọgụ n'ime Prado n'ụmụde Prado o bu buruzie eti na moto ha nwa buru ya wepụ gbagbawo drive ya bụ Hiros chi ya n'azụ so escort so ya gbara ọsọ ha atọ ọnụ gbaferezie gbaba isi onwe ha so ihe nse ndị ebe a na-abụ ma fryers ha ma driver ha gbagba n'ime Hiros so ya ọ ka nse ndị ebe biko onye ọbụla ma onye nke nọ na be anyị onye ọbụla na-akpọ starting from this evening as I'm talking to you na Igbukwu na-enwe ọkụ Igbukwu a na-agba na Igbukwu since morning now nke a bụ open fire ha nọ ebe a steady na-agba na Igbukwu egbetego ma ndị amị ma ndị Navy ma ndị polisi ma ndị mobile ha ncha gbadaba na Igbukwu na so ka onye ọbụla dịke afọ onye ọbụla kpọọ ndị be ha ka ha dịke afọ si sagod n'ilo na biko eje m so nwe wee na-apụta ya wee na-eme n'ihu m mụnwa zọkwa isi onwe m biko obodo dị hot na daalụ nkwụcha abụ ụzọ biko Everywhere don't dry. Everywhere don't dry. What happened to the police station? And you know, say that place don't be police station now, hall. You know, say they don't already burn their police station for down. They give them this one. Oh, man. They come out everybody with the prison. Ajale police station on fire. See ya. Then visit them. Anambra. Na police station. They don't set them on fire. Everywhere don't dry. You know, say, now here we hear now. Now today, now here we see. These people plenty. They plenty. I say, you get one old man waiting downstairs. That old man jump first. You see the day three. I say, you don't know what he talk. Now go save that baba. but no be young. If they outside there na go there na go. If you enter inside there, you go see am. But people still dey there. Junior, no go, I beg. What's happening? See. What bag boss?
enwe ọkụ nkwado. Thank you.